nwere ihe ga-anatane onye ji ihe ga-anatagoni wedi ego amalise oji ego amalisali oji ego abịa amalisali oji ego abịa amalisali oji ego anata wedi ego anatago oge ego anata nne mụrụ m ụlibe ezi mama m dolibe enwere oge ọbụbali nne mụrụ nya mama ji ego wee nata onye nwere ga-anata wedi ego abịa wedi ego amalisali oji ego abịa amalisali oji ego abịa amalisali oji ego abịa wedi ego abịa chibubasila nibia chibubasila niyo na kalisia onye ji na wee kalia onye ji na kalisia basila nibia oji na aka onye nwere nna n'ụwa n'ibe a na-eme oji nna ya wee kalia basila niyo abamụlụ gị mụrụ nwa onye duru ya duru onye nwere ga-anatagoni onye ji ihe ga-akpata Director Jesus Palace Hotel Director Lion Fox Limited Wasani Waterside Industry Oke Nwanu Kananudi Local Government Honorable Ikemefuna Uzozia Ike Agwata Odogwuni Ibuku Anambra State House of Assembly Agwata Local Government Area Ike Agwata bịa welie Ike Agwata Igbo na ya ka na-akwa Ike Agwata bi ya n'ọkwa ya ka na-akwa Wezomogo bịa Odogwuni Wezomogo kalisia Ike Agwata bi ya na ya kozu ụbụla kwaba onye nwere ego na-agwata oji ihe ga-anata oji ihe ga-abịarugo obodo elibe ibe Honorable Prince Noel Ezenwa Ogbuefi Ezeamalụ One of Oba ezigbo nwa His Royal Highness Igwe DC Ezenwa Igwe Ezeogboko One na Nọba niile Director Technopat International na Abuja onye nwere ego na Nọba niile Ogbuefi Amaechi Orakuta Nature One na Nọba niile kenele mụlụ ụlọ gị ezi nwanne Sophia Obianuchu Orakuta importer and exporter musical instrument na Abuja Odogwunokuzu village na Nọba Nature jidekwa ka iji ekene dịrị Anthony Unigwe ọnwa n'ọzọ ụbụrụ niile ọnwa na-etiri Igbo oji moto eme ọgọ n'ọzọ ụbụrụ ọzụrụ ụmụ ogbenye niile Tony Nwunigwe ọnwa na-etili Igbo bịa ọnwa n'ọzọ ụbụrụ bemanwe oyoko tiere manwe oyoko ọnwa na-etili Igbo niile Tony Nwunigwe onye mmele ọgọ gasịa onye mmele ọgọ kwanye ka Chukwu na-emeli Tony Nwunigwe nọ ya adịrị ya mma kenele mụ Chinedu akpụ n'ọnụ ọkaibi ya Igbo ọkaibi ya daalụ ọkaibi ya n'ọzọ ụbụrụ olimiri ibi ya olimiri ndị ọzọ ụbụrụ yeze n'ike ibi ya oji nwata mago yeze n'ike ibi ya ọkaibi ya ebi ya eze ụmụọgọ karịsị ya oji ezi wee si ọzọ n'ọya adịrịghị mma eze ka ibi ya onye siri gị gọmelu onwe ya eze ka ibi ya n'ọya adịrịghị mma oji ego abịa oji ego n'ụkwụ onye nwere ego anata onye ji ego amalise na oji ego abịa
akụ n'ọjọtụ ọkala mmadụ ọkala mmụọ ọtụbalị mgbada zọgbu enyi ya ji nwata kwakụọ onye nwere ga-abịa o ji ego n'ọjọtụ o ji mata ma ọgọ bịa nọ ya dịrịghị mma leta ma ọgọ gala na obi nye dọcha onye nwere ga-anata o ji ego anatago o ji ego anata gboo ekene kenele mụ Ogbuefi Stephen Fondu Yaruga niile Agụba nze na n'ọbọ niile Udana n'ịbụ ọna ọbala mgbamgba anne ebu enyi ọya aka mụ daluga ezomogo nwanne agụba nze odogwu agụba nze n'ịdị mma agụba nze na n'ọba n'ọya adịrịghị mma o ji ego anata o ji ego Chief Uchechukwu Fondu Ogbuefi Chinyelugo odogwu nwanụ na n'ọba niile kenele mụ papa gị ọzọ Nathan Fondu Amalu Nweze na n'ọba Manyelo Zolo Ogbuefi Benjamin Okafor Bengalasi Abioko ndị ọba aja n'ọba niile owele ndị ọba jide ebube the gentleman na n'ọba ọba favorite son Chairman Bengalasi Electronics Limited ololololo anụmide n'ijekwuo Bengalasi n'ịdịmma Bengalasi bịa were ya wezo ma ọgọ kalịa aja n'ọba owele ndị ọba bịa owele n'ịdịmma owele dị omemụ mma ayakọzụ ụkwụ na akwaba owele ndị kwuo Obinna ihe Yanki Ọgbọle Obiagwagwu na n'ọba niile Director Cubananet Club na Abuja Director Cubananet Club ofu nwa n'Agboji Village na n'ọba anyị erozọrọ Ogbuefi Nnamdi ihe egwu arụrụ ọcha ndị Igbo Chibo Akudene aka eze na n'ọba ka isi eje Honorable Barrister Azubike anya dị egwu Izubi Ebube dike wanụ na n'ọba niile ekene dịrị Chief Sir Basil Okeke Kembugi Mako Generator Magnet na Alaba International osisi ọma bụrụ naanị ọma ọbụ na-eche ndụ na n'ọba orimiri ndị ọba niile President General Ọba Brothers Worldwide ya nọ na mma na ka anyị ezute bugi ya bugi nwanne m bugi n'ihe dị Mr. Guy Nwafọ ite ejisi nkakwu ụkwụba na n'ọba Director Sky One Day Service Home and Abroad ekene dịrị Mr. Raf Okeke Okoso ndị Igbo the gentleman Ogbuefi Eziafa ka ego oji ego na n'uke oji ego na n'uke onye nwere ego na n'uke oji ego na n'uke oji ego na n'uke o nwere ego n'uke ọ ya adịle ya Chief Samaxi Eliobi Ogbuefi Agụba Nze na n'Imo ọba ndụ ndị njikọ ọka Holy Mass International ebe ndụ ndị Igbo tiele mụ ka mụ ụzọ tibegbu mụ eze m ọgọ onye nwere ego na n'Imo o tie ga anata onye dị ihe ga abatago
ga-apịta owe n'ibe igbo amalisali ya oche ga-abịa ma anyị kenele onye anyị nọbi ya amalisali ya oche ga-abịa onye lụrụ m egwu a amalisali ya oche Prince Michael Ifeanyi Chukwu Nwamara amalisali ya oche ga-abịa Director of Peculiar Recording Studio amalisali ya Injinia oche ga-abịa ọ ga-adịrị gị mma amalisali ya oche ga-abịa amalisali ya oche ga-abịa amalisali ya oche ga-abịa
onye na-ewe iwe ọ bụ ndị afọ na-aba nsị ụwa chọrọ obi aṅụrị anyị a ga-agba Chukwu katapọt o nwere onye fọrọ ikuku anya ka anyị lote na-echi ebuka ide maka na onye na-enwe aṅụrị na-enyere ụmụ ogbenye aka ọ bụrụ onye ka anyị na-ekwu maka ya ọkwa na ezi akụ na n'ọba Chifonyeka Nelson ibe akwa ogwuezi ezi akụ na n'ọba odogwu na akụ gị ziri ezi ori ego ndị ọba anya furu ugo ya ọlụ ugo ọgazi ka agụ mma aka na-atụ motopas na Mozambique onye ka ibe agwa oji moto eme ọgọ ma eli m nke m onye ka ibe agwa eze ozuru igbudu ugwu na egwu menara egwu enara ozuru igbu nri eze ozuru igbu ezebiazu ndị mmụọ egwu enara egwu menara na egwu menara ekene dịrị egwu efi eri nọ nso mgbe o jirikwa odogwu ịchaka ogwu efi ọzọ dị n'obi isu ofisu kingdom na nyọba ka isi eje ọgaranya nwere ego na ya dịrị ya mma Chief nwanne Ụzọma mmiri na-ezoro ọra na n'ọba isi ofisu kingdom mmiri nwere ego na n'ọba omokachia ọramadike wenu na agada mmiri maliku mmiri maliku mmiri zolimu mmiri dị maliku mmiri nọ ya dịrị mma onye izosali onye bụ na-enwe ndụ mmiri dozuse mbụ Uchenna Edwin n'anya okwetu eze bụ na China n'ọba ike dị ọra mma odogwu eze bụ na China ọ ya dịrị ya mma maka na ka isi na chi kenele m chi nwaka zubike m ọdụm okwetu eze anyị ugo na-abọ na agwụ eze abụ nwa na South Africa ugo ịtụbelu n'isi ka m ji aga abụ nwa maka na ibe mmadụ ji eme ife ọma n'ụwa uko oketa okebe Chukwu ụgbọelu gị ga-esi n'igwe bịa onye adịrịghị mma ide ego mma na-ere nri ọ na-edo ego ka ji eje nri Ogbuefi Steven ike mefu na akụfọ ndụ odogwu dara ụga ọzọ pụrụ inye ego ude na egbe ọ nọ na n'ọba Onowu igwe ọnụ ọsọrọ eze ndị ọba niile
Emeka Ekwuo Ogbuefi Akwachu Ekwuwa na Anioba Chairman Mafri International na Miami USA ka ị na-achụfa Akwachu Ekwu na Anioba oji moto ego mere m kemụọ aka na-atụ moto na USA gị nọ Akwachu Ekwu odogwu Ogbuefi n'ịdị mma Wezomogo ji moto eme mmalụ Akwachu Ekwu odogwu mere m ogo kemụọ Wezomogo na ya dịrị mma Chisarimbo Ojikwa Shali Chaka Investment Limited Ukode Ebuka Egu na-eche mba na Anioba Egu na ị na-eche mba na ụjọ adụrụ ya Chief Dixon Onyebuchi Ihu Nweze Ichie Okwelume Nwanu na-egwu ọma Ugogbu eze n'Ugwuta n'ọya dịrị mma Ekene dịrị Chief Oyi Nwafọ osisi na-amị ego Ugom Nwanu na Anioba Director General Old Boys Repo na South Africa Ugom na ndị na-achụghị ga-ebi aka na anị maka na ọchụ nwa ọkụkọ nwada Onele Wejenwo Egwu Manara Onara Egwu Manara Egwu Manara Onara Egwu Manara ọnwa na-etiri ọra niile n'Ekwulọbịa ọzọ igbo ndụ ndị Ekwulọbịa osisi atụrụ anya ọdịda nke dị ndụ wee daa maka na amara na ị ga-abụ eze n'Ekwulọbịa mana emesịrị iwee karịsịa n'Ekwulọbịa niile ọnwa na-etiri ọra na South Africa niile Patron ndị Ekwulọbịa Development Union na South Africa Director Ecomebia Nigeria Limited Director Anchor Lodge na South Africa Kenelu m lọlọ gị o lọlọ Ngozi Eze Ọjụkọ nọmba nwanyị ọma ezigbo nwunye Emeka Eze Nze Chukwuma Innocent Agụna Ọkụta Oji Ibe na Ekwulọbịa Igwe Kene na South Africa onye ọma Konti Director Singa Hardware and Agnoc Pawn Shop na South Africa Igwe Konti na ọya adịrịghị mma ọzọ ọmago na Ekwulọbịa onye jụrụ ya jụrụ ibe ida na mmana ka azụta oyi mụ osomoso nna m dị Melo Ugwumba na Amigbo Chairman Amigbo Town Union na South Africa Kenelu Ologi Ogechi Stella Umelo Ọjụ Ugo nwanyị ọya dịrị unu mma Anyelo Zolo Chief Obinna ebe ọdịna nwanne zoro ọra n'obibi ọchasị Ezeomogo n'ọlụ Director If Sparkling Wine na West Africa niile ọgaranya na ọya adịrịghị mma ibe ọbara Chukwu dị Mberi Eze Chinyere Ude n'ihe mbosi Ogbuefi ọnọnọ na ọya adịrịghị mma Maazị
Bolobia, former chairman Divine Brothers na South Africa, Jobram Trucks EC na South Africa. Oya dịrị mma. Ekene Chinanu Ojimmadu, Chinanu Kolata, nna dịrị mma na Nago, Director Malota Limited na South Africa. Ekene dịrị Maazị Henry Onu, aka na-ekwuru ego na South Africa niile. Ekene dịrị Chimezie Ọhanya, Chimes Motors, the real car na South Africa. Ụgbọ na-aga aga, Rafael Nnenwobi, otu ụgbọ ịnyịnya na mgbakọ ọka, Ogbuebunu ndị Igbo na South Africa. Ọ ya dịrị unu mma o. Banyere ụzọrọ Ọrakwue Eze Nwa, Erak ndị Igbo na South Africa. Ogbuejiwelie Ọsọribie na Anọpa, nwoke dị ebube ọgaranya ngada, aka ji akụ ndị Igbo. Yozomogo na ya dịrị ya mma. Ekene dịrị Chief Mrs. Gloria Amaka Aniegboka, o nwere ego ụmụ ire Nneọma na-esiri ụra, ada dị ọra mma n'Obosi, asa mma Chineke iji, ada dị ọra mma, Nneọma na-esiri ụra, o nwere ego n'Obosi, Ezemogo asa mma n'ịdị mma, Nneọma na-esiri ụra, ada n'ịdị ọra mma, o nwere ego ụmụ ire. Frank Eze Nwa na-akọ Ikenga ndị Igbo na South niile. Eze nyere na nwa ụmụju, eze na ọya dịrị ya mma. Egwu manara, ọ nara, egwu manara, egwu manara. Ọganiru ka eji aga n'ụwa, maka na nwoke nwe ọganiru ọzọ afa nne ya n'ụwa, maka na ọkwa na agụzi aka ara bụrụ ọgbọ n'ụwa, ewee gụzi aka agbato, ewee gụzi aka agbapata ego. Kedizi ndị a na-ekwu maka fao, ọkwa ndị Dynamic Friends Club na South Africa. Awele Dynamic na-anya ezugo, ugo anya dị ezugbo Igbo, okwu okwu ka anyị na-ekwuo, okwu obi ka anyị na-aga. Ibe onye kwuru ka ibe ya kwuru,
onye nwere ọganilu n'ụwa n'onye na-enwe wele ahịa n'ije nnuo ego na-edozu udo na-edozugo ogobi ka n'iji aga ọganilu n'ụwa nwa ọkwanye aka ji aga n'onye ka udo na-abịale onye chọrọ ọgbaghara n'ụwa na onwere ọgbaghara ọganiru onye dị ezugbo okwu onye dị ezuru igbo ofu ọnụ ka anyị ji aga Dynamic Friends Club na South Africa onye siri anyị ngọ na-esi onwe ya ngọ maka na anyị bụ ife anyị bụ ọnwa na ọnwa anyị etikego na South Africa ike ewele ịbụ n'anya ka anyị ji aka anyị bụrụ onwe anyị n'anya ofu obi ka anyị ji ega ofu ọnụ ka anyị na-ekwu ibe onye kwuru n'anụ ụwa ọkwa nye ka ibi ya na-ekwu ofu ọnụ ka anyị ji ega n'anụ ụwa ọganiru ka Honorable Mayor Prince Abam Efunago the DJ na South Africa nna nyerugo webiko onye na-emedere ya udogwu n'uji Gentle Giant onye na-emedere ya Abam Efunago Honorable Mayor nọ ya dele ya mma Chinedu Benson Nwogwu osi ji akụpụọ na Nọba the Deputy Mayor Sabija na South Africa isi nze niile na South Africa niile enyi nwa na Nọba Sabija nwanne bilie isi nze n'ọya dịrị ya mma ude ka anyị ji aga ịbụnanya ka anyị ji aga ibe me na Honorable Barrister IG Obi Okoye Ọkpọle General Secretary ayo Okoye nwu ya nwuna one of Enugu Honorable Barrister IG Ọkpọle nwu ya nwuna Ọkpọle nọ ya dịrị ya mma ekene dịrị Honorable Obi Iwuchukwu Ogbobia mụrụ onye na-ego wee nọrọ ukwu General Treasurer of Dynamic Friends Club na South Africa Honorable Uchenna Makonwuaru Ugochukwu tubele na Nọba General Finance Secretary Nzanagora Ruko Investment Pty na South Africa Oyamu Nzanagora Nzanagora na ya dele ya mma Honorable Innocent Sibi Oji the Weko osisi na mbụ Enugu State afụ nwa echeta nne ya Ichie Olololo Assistant Secretary na Dynamic Friends Club na South Africa Watling and Sons Trading Company na South Africa Innocent Stephen Billy Oyaka Molololo Ogalo Nobine Dota Dynamic Kisedo Honorable Election Anya Honorable Election Anya Yezo Kaibono Gidi Yezo Kaibono Director of Social
ajọ uchu na-atụ aga ime Honorable Stephen Ikemefuna Ufondu the Daruga na South Africa, the PRO Dynamic France Club Ogwafia Kubanza Isu Village Nọba Udenebona Onosoleze nke izizi na Nọba Honorable Sunday Okonkwo Sonny Jasper Chief Provost Yezu Mokorobia n'Enugu na njikọ ka local government na Anambra State ude na-aṅụ ka anyị ji aga okwu anyị eji ezuru Igbo okwu anụ ka anyị ji aga n'ụwa Honorable Obinna Olisa Ibebunem Assistant Provost Akwụkwọ Chukwu Delo mmiri onye ya agaghị agafe ya n'ụwa enyi ọba Idemmiri Local Government Isete Akwụkwọ Chukwu deli n'Idemmiri bili enyi ndị ọba niile enyi ọba enyi ọba dị mma udo ka anyị ji aga ọganiru ka eji aga ọganiru amaka Honorable Ebenenna Boniface Nwokolo Ogwo Ajama Ogwo na South Africa Ajama team of Dynamic Ogwati Uduako mmiri na Nọba Honorable Henry Nosobili mgbe onye jiri kwebi ya ozi cheka kepụta nne ya na ya dele ya mma Duke of Dynamic Press Club Ogwafi ozi dị na Nọba Isu Village ka isi eje Isu Kingdom Honorable Ogonna Chukwujekwu Ogwafi agbalụsịa ngene emesịa kolo ngene ṅụọ agbalụsịa ngene agbalụsịa na-ede nani gị n'ọhịa dịrị ya mma omelimu mere onwe ya CEO Gloria Trading Properties Gloria Trading and Projects Mark Anthony Investment na South Africa ezi nwa iwe bụ na Chukwujekwu na Isu Village ọba Honorable COC Nwora Oyimbo ụkpaka na-agba mbọ n'udu mmiri n'ọkọchị ya n'ịdị mma igwe ndị Dynamic Friends Club na South Africa nkeke anyị jụrụ igwe nye ọsọ onye ọma si ekwe eze anyị ọcha local government ka isi eje Dynamic na nye togo udo na ọṅụ ka eji aga obi enyere enye bụ ọganiru enye edezugo ọganiru ka ọganiru ka mma n'ụwa ogbuenu ka anyị na-ekwuo ọganiru Honorable Chief Christian Nnọrọ Advisor of the Dynamic Friends Club Akunnia na Nọba Yezi Nwaka Nyaleza na Nọba niile Honorable Chief Ejike Orisi Nwakeleke Mayor Najabi Mayor Igbo Najabi ọgaranya n'inwere ibe Agwata local government isi
Connect Club Oyi na Lagos. Ọgaranya na inwere ife awele Honorable Chief nwanne ka nwa Sobili Amalu Nweze n'aka Eze mali n'oye chio Eze mali Nweze n'aka Ọka local government Anambra State Yenyoha Foundation member of the Dynamic Friends Club Amali Nweze n'aka Amali Nweze n'idimma Amali Nweze n'aka onye tụrụ oyi julibe Honorable Chasuna Shadiokwe former director of social Oke Titi Kisejo Honorable Aikudero Kafobia the gentleman in the pioneer member onye jolo ye julibo onye sono ye soyo the pioneer member Enugu kuna njikoka local government Kiseje Honorable engineer Nnamdi EMD the chemical nwa Jesus na nne ya n'isukwu atọ Kiseje n'Abia State Honorable Okechukwu Emmanuel Ebili Ikweme Irukinga Morocco Eze Ibia N'Ọba Mgbomgbo Ogbu na South Africa nwa okwu keme mkpu Eze Ibia Eze Ibia Eze Neyiri Ibia Honorable Uchenna Mofelo Ozigili Gadaziani Alhaji na Chilefio Alhaji na Chilefi Ọgaranya ngada Alhaji Usman Bubili Ozigiligi Igiligi Olumu nkem Of color Honorable Maduka Okoye Mary Luke Aaron Disobu Kiseje former general treasurer of Dynamic Friends Club na South Omeye Luke Oyimo Omeye Luke Honorable Dr. Emeka Ajiro Ọzọ Igbo Ndụ Omeka nne ya Afunmu Echeta nna former financial secretary anyị Obunalu Canada bili na Chide Enugu State Kiseje Honorable Dr. Emeka Ajiro Ọzọ Igbo Ndụ Ọzọ Igbo Ndụ bịa Ọzọ Igbo Ndụ bịa duru m Ọzọ Igbo Ndụ bịa duru m Honorable Chigozie Osita Dimonti na Nimo Udogwu na Nimo nina na njikọ local government Kiseje aka na-atụ nwanyị na Nigeria nina anyị elozoro Honorable Ikechukwu Anụnwa nwata kpocha aka n'elu na njikọ local government Kiseje ezigbo mmadụ adịrị ofele ezigbo mmadụ amaka Honorable Ikechukwu Anụnwa nwata kpocha aka n'idi mma nwata kpocha aka n'elu ọgaranya ngada Honorable Uche Edwin n'anya Ogbuebi Eze bụ na Chinanọba Manole Ella Director Winaco Import and
Ojoto, Chairman and Director, Ongaja Guest House, South Africa. John Umwagale Bili, John Umwagale, Omebu Kuno Ojoto, Ayatili Yema. Ezenaganiruka, Ezenaganiruka, Dynamic and Anyesubo, Okwopika Nijete, Ebonanya Kanijete, Okwonuka Nijana. Oganiruka, Oganiruka Nijaka, Ibonye Bulu Kibiye Bulu. Ani bulo nwani nanya okwonuka nijete oganire nejezugo Honorable Amechi Okonkwo Ogwezi Machinemalu na Noba Idemili Local Government Anambra State Chairman and Director Top Choice Hotel na South Africa Honorable Sir Anthony Ogbuabuako Anagbo Ide ya na wanu na nokwa Fatima Director of Value Correction na Fashion Line Akanatu Designer Honorable Barrister Douglas Ndubisi Wandubisi Alozie Itoki Ogalanya Gada Awu Mwetetana Nitwezini Hite Nambisi Udogu Nipisa na South Africa Former General Secretary Open Joint Venture na South Africa Oganiru Kemba Honorable Barrister Anthony Ezekwena Ono Ekulobia Ono Wundi Bonidima Ekulobia na Gwata Local Government Anambra State Honorable Chinedu Henry Ani Ogwefi Mwana Murora Nina Mwana Dinamba na Nyoba Nina Udi Local Government Enugu State Kisete Honorable Barrister Ufo Friday Onogo Omemano Zala Kanu Local Government Enugu State Kisete Omemano Gadirigima Honorable Chief Okechukwu Akanebu Okemutum Yezoba Gentleman of Oruku Idemili Local Government Area Kisete Honorable Oneyugumbo Bili Dikeji Ejemba Kansuda Odalije Enugu State Honorable Onyiwafo Osisi Mirego na South Africa Nina Upo Mwanu na Noba Nina Chairman Director Boss Boys Ripo na South Africa Osisi ni Mirego Osisi Oma na Mirego Osisi Oma Nyeni Mwa Honorable Chief Mpado Ana Onyaka Ana Ebubedike Nozo Chairman Director Osiwe Travel and Tour Migrant South Africa Ana Ebubedike Weze Moto Nozo Ana Ebubedike Ogalanya Niwelibo Honorable Michael Zubika Modu Abu Mwa na South Africa Yeza Nichia Ugonabo na Kwese Wapi Mwenye Weli Koja Naka Honorable Michael Zubika Modu Abu Mwa
na South Ogbedielu Chukwubale ọkwa n'Enugu Managing Director Price Costa Lekwo na South Africa ọya dịrị ya mma Ida Honorable Chief Francis Nebolisa onwe ndị Igbo n'Enugu ọya dịrị ya mma mkpakala onye ga-agbazọ na-emeseli n'ụzọ ya nata ọnwa na-emese n'ihe nata ọnwa na-emese n'ihe nata Frank Nebo Honorable Chukwusi Obiadika ọnwa nwanyị n'ogidi ọnwa n'ọya dịrị gị mma Honorable Chigozie Ifekweme bilio Wachinamelụ na Akweze nina Ajiro n'Enugu anyị ọcha ka isi eje Honorable Izuchibo Amụdike n'Ụmụọta akụkarịa wanu n'Obosi niile na Anambra steeti ka isi eje Udogwu na ka onye kalịsị n'Obosi Honorable Chinedu Dodi Edu Taiwan bilie Umekani na gbagba na Narọ ka isi eje na Abo Village ka isi eje na Narọ Honorable Obinna Nwadi Obinna Ugbo one of football Honorable Chief Nwanne Emeka Uzoma mmiri nwere ego n'ọba isi ofisu Kingdom na n'ọba ka isi eje Igbo Amadike na-egede ụkwụ ọma gbara ego ndị Igbo na Angola o mefuru onye ụwa na-atụ n'ọnụ Jimmy Costa nwanne dị na mba n'Isofia Chairman and Director Yosuta Commercial Motor Park Angola onye nwe ego na Angola abamego na ezanyo n'oketo n'oki ya ndị Igbo womili na-ezoro ọrọ na mbichi n'ọya adịla ya mma Honorable nri nwa ọrọ bili ọ dị na nwa na n'ọba na Sao Paulo na Brazil ka ị na-achụkwa zuzugbe no azụ na ụkpaka gba n'udu mmiri mana ụkpaka gba n'udu mmiri anyị amalụ ndị bụ akwa akwụlụ anyị amalụ ndị na-ejere obodo ozi onye nnukwu anya ka ọla ibi ya ije Obaga babago n'udu mmiri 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 anya malụ ndị obodo ji kwulu gidigbam gidigbam anya malụ ndị bụ na-agba akwụlụ ida ọ bụrụ na ụbaka gba n'udu mmiri anya malụ ndị na-ejele obodo ozi anya malụ ndị na-eweta ibe n'obodo anya malụ ndị obodo jiri kwulu gidigbam ya malụ ndị obodo jiri kwulu gidigbam ya nwelu ndị bụ akwa ha kwulu n'obodo onwelu ndị obodo ji wee bili obodo wemute ezigbo nwa ọrụ obodo akụbalị nye aka ọ bụ n'obodo mụta aka n'Oweri
onye ọbụla gbalị nye ọsọ ide obodo mekọbụnabụna enwere ndị nọ n'akụkụ wee na-abalị obodo ọkụ obodo na-emesiri ike enwere ndị nọ n'akụkụ wee na-abalị obodo ike ụbụlụ ibu ụba ụbụlụ a na-akpụ ụbụlụ obodo dike ụbụlụ a na-akpụ a sị n'ụbọchị bulu ugbo na kụladuli gbata aja mana anya bụ oge gbogbo ana ọzọ ụbụlụ na-emebe akpụ ụbụlụ bụlụ bụ ụba ụbụlụ obodo dike ọzọ ụbụlụ na nye ekirigo maka na ụba ga-agba n'udu mmiri anya malụ ndị ukwu siri ike na nne anya malụ ndị bụ na akpa akwụlụ abịa n'obodo dị n'iche iche enwere ndị nọ n'akụkụ wee na-agbanye obodo ọkụ abịa n'ụbụlụ a na-akpụ o nwere ndị anyị ji aba ayakọzọbụlụkwa n'ofu onye ide eride ka ebe ọ bụ igwe ndị ọzọ ụbụlụ ji bili isuru onye agha na-asị igwe ruo nna m ụdị oruche igwe na-ede mma eze ugodi n'obi n'ọzọ ụbụlụ ọgaranya nwere ego na-ede mma igwe ndị ọzọ ụbụlụ ji dị ebube anya ya ego ka nni ji anya sobago kove nsala igbo ka ilibe ibe anya na-asụze pọtọpọtọ ọzọbụ na sobago anyị na-asụzi pọtọpọtọ ụbụlụ na anyị na-asụ pọtọpọtọ ọzọ ụbụlụ na anyị eghego ka nni ji anyị eghego kove nsala anyị edego ka mmiri anyị etigogo ka ọnwa ụbụlụ obodo dike ụbụlụ ebule bụ ụba ọzọ bụrụ na n'ihe dogo obodo dike ụbụlụ obodo dike anyị na-asụzi pọtọpọtọ obodo na anyị nwere mmadụ n'ụlọ ụbụlụ obodo dike ekene dịrị chi Oscar Udoji n'Ozubulu o nwere ndị Igbo n'Ozubulu niile ibe ọma na Chief Gribert Okoye ntu na Nigeria niile eze ọka ibi ya nwanụ n'Ozubulu ntu Nigeria agụ na-eche mba n'Ozubulu ekene dịrị Jude mba egwu agbara nzọ dara n'Ozubulu odogwu nwere obi n'Ozubulu niile agbara nzọ dara ọ dara nri n'odego ibe chukwu dele n'ọnya ya emeliri agbara nzọ dara ịgba sekem ide ekene dịrị Fanny Nwagbo Salimon Ozubulu oju na-eme ogo na Asaba niile oju na-eme ogo ma elime ogo nke m ada n'Ozubulu enwelu ndị nọ n'akụkụ wee na-agbanye obodo ọkụ obodo na-eriju afọ enwelu ndị nọ n'akụkụ wee na-akọlụ obodo nni obodo na-eke ọvụna enwelu ndị nọ n'akụkụ wee na-agbanye obodo ọkụ
obodo niile dị iche iche enwelu ndị kpatara ego n'obodo wee na-eme obodo na-edu ude ọ bụrụ ụda sụrụ na mba ọ daa na mba ekene dịrị Chukwu nwe Sylvester Ikejiakụ Blessed Benisa n'Ozubulu niile ndị bụ ndị mere obodo ji asụ pụtụpụtụ ida Ozubulu nọ na South Africa niile ekene ODU na South Africa anyị agwaba chairman anyị Christian Oluche ụta nwa ọgaranya n'Ozubulu akụ ebu ndị Ozubulu jide ebube na South Africa chairman ndị ODU na South Africa niile ụta nwa chịrị anyị gaba ahụ ekene dịrị Tochukwu n'igwe Ozigbo ndụ Dr. ndị Igbo na South Africa Vice Chairman ndị ODU na South Ozigbo ndụ bịa welie Ozigbo ndụ bịa duru m ka nna anụmolu obi n'Ozubulu Obulu na-edu ude na South nne onwelu ndị na-ede n'ude ekene dịrị Kejeta n'ụba CJ Petron ODU na South Africa niile onye nwere ego Ifemana Fidelis nwanya ọkanzede wenu n'Ozubulu niile woso na Petron ekene dịrị Chinedu Akpụ n'ọnụ osimiri ndị Ozubulu niile ọkibie wenu na n'Igbo niile ojimoto eme ọgọ n'Ozubulu ọ bụrụ gị na-agbapụsi mmiri na-edozisi ezi n'Ozubulu maka na obodo nwute ezigbo nwa bakọbalenye aka ide chifu nkwado Onyeka Dara Ebubedike wenu n'Ozubulu Director Nkosiwe Travel and Tours na South Africa ọgaranya ji dola wechi ọzọ ide amabụla ebe achọba ọnwa n'Ozubulu ọnwa tisike n'Ozubulu ọnwa oyoko ọnwa netili ọnwa Tony Unigwe ọnwa netiri Ozubulu eze omeọgọ ndị Igbo aka ji moto eme ọgọ onyele mmụọ na South Africa ide ekene dịrị Quintus onye bi na mma Quintus onye bi na mma ọgaranya mụrụ obi n'Ozubulu nwaji Ugonna ya n'Ozubulu Obasanjo ndị Ozubulu na South Africa odogwu nwa Okoroọgụ n'Ozubulu niile ide Obasanjo ndị Igbo niile anyị na-asụzi pụtụtụ anyị dị ego okwu nsala ụwa ọdọdara ike ka anyị ibe ibe obodo a na-abụ oligoligo ụba obodo na anyị edogo onye si na anyị gọọmenti onwe ya ibe anyị bụ Ozubulu na anyị na-ede ude ide Okechukwu izu gịnị ọnọdụ ugo oke Australia oke na South Africa ọnọdụ ugo ndị Igbo jide ebube ọnọdụ ugo adịrị ebe mma n'Ozubulu Director TD Line Estate Management
Odogwu Didi na South Africa keneli munnayi Chief Izuagu Orakuwe Izugene Eze Jibulu Nozobolo Honorable Barrister Ewuzie Henry Chukwunonso Babita Yisona founder ODU na South Africa Honorable Barrister Ewuzie Nozobolo Ofonyo Nozobolo ji aga n'iru na ọ ga-adịrị gị mma ide wele selije Anthony Odunukwe Ogbuefi nwa Chinemelu Nozobolo Zico na South Africa Ubungwongwo na Brazil Odogwu n'iru ezi niile Ivenga na lo ike gwu ọnụ Akuchinyelu nwata Nozobolo The Bishop na South Africa Ike Bros Trading na South Africa Ekene dịrị Emeka Obi Ume Ojinna karịsịa Nozobolo Mmiri na-ezoro ọra Mmiri na ị na-achị ọmụ na South Africa Chibuzo Ifeduba Odogwu Abụrọsị Nozobolo Kenelumu Emeka Okafọ Ogbuefi Ugo Nabo Nozobolo Di Madiba na South Africa Madiba na Cape Town Arinze Nwambaso Odogwu Nwambaso Nozobolo The Downtown Hotel Nozobolo Baye Chinedu Onyeka Edumasho Imbonga in Australia Kobusu Otake Nozobolo nina Odogwu nwa na South Africa Manyelo Zolo Okuchukwu Weto Otega na South Africa Anumolo bi na Durban Kino Mazi Innocent Atweni Edibe egwu ndị Igbo Nozobolo Edibe na ego ga na-agwụrụ agwụ Ekene dịrị Mazi John Nwagbo Ibekwe Ofu onye Nozobolo bụ ụzọ bịa South Africa Ọbala omeka nne ya Nozobolo niile Jobak Investment na South Africa Ekene dịrị Mazi Oke Odunukwe Nwa eze Chinyerugo Nozobolo niile n'uru ezi ka isi eje Anya eri akụ anabịa na South Africa Ọ ya dịrị unu mma Wuo ndị mere tọrọ gbayalị mụ Echi niile na nna abịakwa Ka mbụlụ Igbo anabazi Nozobolo be nna m Ka njezute ndị n'ọma obodo mma Chief Sir Nnamdi Udoji Chairman ND Loy Auto Limited na Texas Obi Umezani Nozobolo niile Obi na ọ ya dịrị ya mma Ekene dịrị Chief Sir Louis Obi Ugochukwu Tubele Nozobolo niile Director Love Entertainment Limited na Lagos Onye bụ ndị mere Nozobolo ji asụ pụtụpụtụ Ide Manyelo Zolo Chief Sir Anthony Obunike Ọbara nne m na ọ ya dịrị ya mma ụmụnna kwu eziokwu Nozobolo Agụ mụlụ ọmụmụ Nne m nwanyị Olume Chief Lolo Susan Obunike Agbala ka ibi ya na ọ ya dịrị ya mma Ide mana abịa na South Africa
enwere ndị na-enote Ozubulu anya na South, ndị na-ejere anyị ozi, ndị na-agba mbọ wee fụ na ODU na-aga n'ihu. Chief Cornelius Okologo, Treasurer na South Africa. Ekene dịrị Ifeanyi Ifediora, odogwu na iso na sekretịrị anyị. Udama Kadunu, eze nne ya n'Ozubulu niile, Arati ndị Igbo na South Africa, Vice Secretary anyị. Uncle Sam Ebuka Chukwu, Financial Secretary anyị. Ifemene Samuel Ndu Agụba, eze Akajiakụ n'Ozubulu. Odogwu na ọ ga-adịrị gị mma.